First blood. I told everything I put up. Don't buy it. I don't use it. I just want you walk. You walk past walk there. The revived flight will arrive in 1 minute. I didn't look at that say that too. I didn't look at say that too. I just saw late. I was this one. Friendly K9 unit incoming. I'm sorry. Nitrogen Chip terminal is almost ready. The safe zone is collapsing. I spend the kilos every day. Every day, especially around Friendly K9 unit incoming. unless if one pack had never anybody would. One pack had never. I'll find person. I don't like He's coming. One pack. Any else one pack. I don't like. Anything you pull out, you destroy the world. You go get go. You go feel normally. But I don't. Okay, we're coming. The revived flight will arrive in 1 minute. Airdrop has been delivered. Let's go, guys. Now go die. Nah, don't point that now. I know. And only you lead them. Hey, let me go plenty for there.
ẹ̀yà Orí àkàrà tó ní ìdànù ẹ̀. tí ń gbé bàtò ẹ̀ bẹ́ẹ̀ díà. Ọ̀yà Àwọn ẹ̀ kọ̀mpútà náà kàwé bẹ́ẹ̀ let's náà go kàwé. for upgrade. Fọ ẹ̀ ẹ̀ fọ. Makwa nke eme ezucha ya mana nke na battlefield ahụ fọ. Just be careful where we dey pass to. Those are sleeping my house. I was just where my little friend and just Abeg no go far, come back, see airdrop dey come. Oga? Enemy Oga, let's go for the airdrop now. Alright, let's go now. See them airdrop here now, eh? I love it to go, like to fight. Let's go. my best is rather. I tell you now. Kofi Bombe. The airdrop is coming. Another one they come with helicopter. You see him? Placing mag! I'm a wahala war there. Incoming. Is this? Engaging the enemy. Let I use my sniper guy. We don't weaken. We don't weaken. I don't finish him with the sniper. Where that? You see that guy? Now I use my balance on the balance, my buy. I don't buy in China, I don't buy house in China. I just didn't mind comes today. But I didn't think it was to one now. I feel so The revived flight will arrive. See, I just want to jump up and down. But that guy they come. That guy they come. Oh. Where you there? Let's go. Who they call me or more? Chip Who they call terminal me? is almost ready. I Airdrop has been delivered. The safe zone is collapsing. can't catch you deal sure. You can't catch you deal sure. Friendly Oh, miss K9 yeah. unit incoming. Your teammate has been killed. But women, Get yes, the dog tags and help them return to the battle. I'm already the fight, they try. No, you kill them. You still see them. They're for up there. Like this thing don't finish. So. Two, where are you? More, Airdrop has been You delivered. just clear them, come and get garbage dusher here. Clear them, come here.
dey try. Say na the guy you kiss so. Yeah. Come on. Let's go for killing. Let's go for number 4 tag. All right. Okay. But if you find bike or motor, you go better. Oh. You dey go for airdrop? Abeg no comot. Yes, what they come. Friendly K9 unit incoming. Engaging the enemy. Has been delivered. They plenty. What you go do for here now? I can't get this. You can't do this shit. Inside. You know easy. I dey close there, but The revived flight will arrive in 5 minutes. Yeah, let's go for a tag. I dey go. I don't collect them, but somebody shoot me, man. Dog tags have been scanned. I don't start. Chip terminal is almost ready. Hi. I'm in trouble. Imagine. I don't see any of my players. I dey inside the. I dey. This drop has been delivered. Let's go. Yo, Chip, ready for upgrade. The last revived flight will arrive in 1 minute. Like get motor. I don't feel like I'm save zone. You don't see my. I need. Finish you. Enemy there my back. Enemy on the adjustment. The better man just die. Me when I come collect my tag. Down to the last 5 teams.
enemy. See enemy. You sniper hit the other one. Motherfucker. No motherfucker then go. The safe zone is collapsing. You sniper hit them. We never see you. For head once. The guy about what the good guy with that. That's sniper did actually trouble. I'm not that Okay, the guy. guy. No, I'm cause that. By the man now, I'm going to cause number one. That's number 4, number 3, and number 4. And how what about when they have win? He had 100. What 400? Another team 400 plus another. And that one win or he win and down. Don't be an How can for oh yeah no he had good movie na kofta shrink zone he had guru na he book na oh na oga here oni ona mi wa ba so ni make he gara aga so he were ohoro na obere na map na map boy bend the habe ba ber sakra da hala after I don't know how to you want to call by it. But you know go feel hit them for there. You go come out. Right. Ah, we have a book. I'm going to get a babu. I'm going to know. I don't know na last day I do I just smart. No, I don't know. Oh, Jen, you're not bad. Hitter, you don't need to go. Just use sniper. You don't get sniper. See this guy. Save them not after it. Oh, after when? Oh, the nice here. Oh, you get oh, what you call? But you go about shots and no attack. The high hill. I can hold it. Pass it. Ababua. Ababua. You know? Huh? Ababua. You know, you Mana. Onye nke ọ gbaburu na nọọsụ ya hụrụ na timu ha mmadụ na-abụ nke ọzọ nwere ike ọ wụrụ ofu onye na timu ha ahụ ha Ore ndị anyị akwado ka isi akwado agba ọsọ. eyi nụ mma agba nke nna m achọ na mma aka site ka nna ndị ma ụtọbere ihe m na-achọ agụ mana ọ dapụta ka oge ọma Onye ọda ka mmadụ na-asụrụ ya Igbo n'ọnwa. afọ ihe na-agbagoro nke nwa na-agbago ịga agha si gbagbuo ụlọ bịa ihe dị nso ha nke Onwe mgbe eji enye ha ọra nke agbagburu
Oh no. ọhụrụ sọ na-agbata ego na gema mana ya eru top ezi na ya agbagote na level wee aka m na-agụrụ ere ya sha mbute dị What can you hear, man? makwa ụfọdụ na-egocha egbe ebe a 20-something,000 egbe eji aga ọgụ ọgba mgbe ọ gbara gị na enye nji egbe abịa agha nwa nke iweta ịta ụtara mebiri ịgbagburu mmadụ ịta ụta nke ịgba anyị kọstọma ji egbe ọsịsọ egbe ya wụrụ bulet nweta ha ụwa ala egwu ndị ahụ na Aha gana akwado ike. Ito ego ji egbe na ya fọndụ dị ịfọndụ ọ dị ji something thousand. ịfọndụ ọrụ Kiwa onwe ike furu ebe. ịga igoro dị egbe ịga igoro dị egbe isiokwu ya echi nye ya dịka kaadị dị tinye ihe were ego Pia bụ iwe egbe ebe. ndị ọjọọ emekwara anyị arụ ndị ọjọọ emekwara anyị arụ etupụrụ na tebụl dọla bichi họteelụ akụrụ onwe ego ala atala ebe kparata mgbe Ndị mmadụ ga na-subscribe ekwu ego. Aga na-enwe du time agbaji. ere ejekwuo gemas na-agba gị ma ụgwọ gemas a na-agba gị nke na-epushi na-emekwa advertisement and ere ha ogema ahụ nọmba 1 ọ naghị gem dugodo n'ukugodo re so ha multiplayer game ya nọmba ọkwa na enweghị ndị ọzọ mana ya ogodo People ga na-eti ya ma ego. a na-eti ma agba gị na many of ndị hụrụ ebe ahụ ndị fund were more than 100 and something because ị chọrọ ịgocha egbe nke ahụ mgbechi next week update another update after you go ahead update but after stage location and after stage Phone wa charge tu. kwadodo ego mgbe ndị chere 2%. Ewezụga ihe ọkara enyi bụ ọdụ ụtọ ndị ma na-egbu n'batrị na ere mma agba ihe ọ gbawa ha dị n'etu n'ọjọọ ezikọ ohe ụdị dịkọ ya ndị mma agba dị gị ma fa mgbagwo dị gị before mo discover ndị jeworo level 300 the highest level mana nọ level 150 something ndị nwere ike ndị level 300 nwere ike na room sef ịbata ha ekike ọkụ bọtọ because he need ndị mmanya ha stress mana abịa n'agha nwaanyị onwe ha dị level wee na ha enweta ka onye ndị ahụ ndị level ha gbagotebe ha mma agba ndị eruo rast ọhụ n'ime wa ahụ ịma ya nwụ na mmadụ ihe wụ eru adụ 100 na the battlefield and the 100 ahịa group karị 414 14 ịchọkwa ịbịa one man squad ịchọkwa na adị eto ịchọkwa na adị ebo mana ọfọ ọha ya then abịa na agbagbo ndị 400 ahụ agbagbo 50 abụọ na agbagbo ha agbagbo ndị ọha mmadụ 4 ma 6 ahụ na balance so iso ịgbara ụmụ ebe ahụ gbacha wil eme na ịmụta obido nọrọ and ha bịara program nke adịghị mara ochido mma nwere ha akpọ klaasị like mma like ịkpọ nkụta ga so ụfọdụ ọmara nke akpọ nọ ncha ihe nwa onye ahụ stand ebe ọ vusensu ibe ọ na enemi mbịaghara ọgbagba enemi ahụ gbapagwo nwe nke nwụ fight drone ọgbụ ịdị drone ọ na-ahịarị n'elu ọhụụ ibe enemi nga o nwere ike ka na-ahụ ya kụrụ enemi ahụ gawa ga disturb distract ọ dị enemi nwere ike ọgbụ omume ọ depende nke ya like nwe nke nwụ mana dịtị na-emekwa ole odigo iwe yuzu and yuzuo ọfụ ahụ ihe yuzu ahụ ya ntị na-eche ahụ ya n'odigo ha so ọ nwere ike ị nọ na trọbụl n'ide eyuzu ya ọkwe ụlọ ọka ya odigo so ichuzo nke ị ga-eyuzu ya enemi nkwara nke oyi na agaghị m agba egbe mgba o ji nke disapia ahụ onye ebe eji ya like nke disapia ahụ na-ajọ mmadụ ma achọ ịgbagbu mana ka ọla ha adọ aga mgbanwe na ịgba ha egbe ozugbo omee spy ịgbawa ha egbe ozugbo omee spy ọsọkwa ọgụ pịa kịta na agba mana ị nwere ike hafụ evu na-agbawa egbe ịpịa iwere ọsọ
gbate aka before ọ na-afịcha before ọ na-eme expire ịgbatekwa ka ahụ ehu ị gara efọs onwe mana nke nkụta na nkụta nwere ike ịkpọfụta dị nkụta ha dị ebe ọ gasaghachi ọ na-enemi na ara ndị a agbaragawa ibe ahụ enemi ahụ nọ te ngwe wejara egbe sode ha n'azụ ha fụrụ ụzọ gbapụta dị enemi ha na-atakarị so dị enemi na-anaghị ka ọ gbagbuduo ha bifo ọgbawa wee gba ha ọgba ha egbe ahụ gbagbuo ọ nwụ one time ọ nwere time o nwere like how many seconds ha program one up to 1 minute ha tagbukwa ya nke ahụ ha gbara ọ dị ka ọmụ ha mma atagbu mụ ha mma nọ n'ihu ha tagbuo nke onye ọjọọ ka ha gbakwara tụwa anyị kpọ nkụta ruo ọha nkụta kụwa nne ka olu ije onye nkụta nke ụlọ akụ nke nkụta mana eji ihe eji egbe agbagbu ma ịgba ha egbe ugboro ole na ole ha ịgbagbuo ha na ị ga-ama mkpọ nkụta ịgbara nkụta ọsọ na ị ga-alọ nkụta iwere ọsọ gbara abịa ka ịga ịgba nkụta onye ahụ agba ụjọ gị ụfọdụ ịra gbakwa dị nkụta iche gbagodo onye anwa mana ị na-agba dị nkụta ị na-agba onye anwa nkụta anwa na-ata bụka ọsọ nkụta anwa ma mgbe ahụ ya agba egbe ma ndị na-agba nkụta ọsọ ọ mgbe ahụ ya mere ka ị gbagbuo n'ime onye ọzọ agbagbuo n'ime why this guy even go first jump out? Person. You say what? Look for car. I don't know, go kill you for this. Somebody's around. The revived flight will arrive. It's true, sir. I don't know. Somebody's here. The EM drone is ready. Oh man, this na go choose. Hey. Well, I hate this MP drone, man. Maybe they're up. If you they're up, oh, you see him. Hey, I'm at them now. I'm gonna go. I'm gonna guy, but I'm gonna say. You see him. Those dogs we can't die. Those are ready to kill. Safe zone is collapsing. How far we go front? We go stay there. Here go soon collapse. I know different. I'm not sure. They look for. Now for roof. Now I come to one.
Well, what make motor load there? If you just make it run faster. I know you. The EMP drone is ready. The airdrop is coming. We go collect we go to terminal. Let's go. Bike did as I said. Okay, we feel see back there. Yo, chip ready for upgrade. Let's go. Then we go down outside. Where? Those pop are those top out. The airdrop is coming. Come on, Granny. Oh, helicopter. I'm on akụkụ down here to do my dad. I'm not to do helicopter. Airdrop has been delivered. Make a collect one. Oh, almost see enemy, man. See enemy. Oh. Hey, somebody's here. Yeah, somebody's there. Make come out. I be make we fight her. Okay, make we fight her now. The Then EMP they drone two is are not ready. the only one person. Okay. Yeah, Papa there. Enemy down. Where the other one there? I don't collect the airdrop. Eba, I'm better with airdrop. I'm better with this sniper now. The revived flight will arrive. Let night drop that. I'm sure we'll come up for here. May come up for here because many may come up. Me, I there for helicopter. Who they take us? I carry him. Where that guy there now? Number 4. Let's go now. Okay. Where? Number 4. You should say that guy there. Wait for our keeper. Somebody they shoot us. Somebody enemy they shoot. Where we go now? Person actually shoot. They make a give us more.
Maybe the enter safe zone. Collapsing. I dey find better place where I dey enemy go there here. Oh, not there careful. Airdrop is coming. Enemy go. Enemy there somewhere. Enemy there somewhere. Okay, ninyo boss. Go to mark over there. Na ibe nkụta nji awe okay. Na ka nkụta mma wụrụ nna n'ihe a. Okay. Ebubu. Onye ọzọ ka mma anyị na-eme. Anyị na-enye ka nwere. Ochire. Adọkwa m ndụ since na-ezizi ya. Hey. Agbara m ụda egbe last sef enwere ike igbu m sef. I don't know what this is. Now, no person will fit clamp for you. Okay, man, go clamp for you. Suppose I'm not doing no. Man, I come in up close to a bear helicopter. Anyway, I cannot go to plan. I can go there first. Out of safe zone. Airdrop is coming. I'm already paying him. You haven't done now, baby. Airdrop is Who the yeah. On you to make me work. The enemy. the revived flight will revive the enemy. Babu. Number 4, Hilopu. Ah, number four don't die finish safe. Make I dey come. Only 19 people is left, guys. 16 or I'll be 19. We are trying, yeah? Chip terminal is almost ready. One then I'm by beside. Because And now go kwa here ba. Some die. see now, shall come up with Waiting be that. The safe zone is collapsing. Okay. Ready. Share ba no. Ba do de awa yake ban bugu. Still return to the battle. Abu The na last mo. revived flight will arrive in 1 minute. Mba ha na kan. Ha make mo ga mo collect Your my teammate has doctor. scanned your dog tag. Oscar no Wait for the Oscar revived no flight. man next to her. Mona ka buga before my time. Come on for there. Hin up.
After the first. Moga send that drone. Drone na mechakwara ganye wins mana ba buta one before drone. Okay, okay. I'm gonna do bomb anyway. Go go now. Mfanye mimi. Okay. And my box is down. Look at me. Eee! I got shot. Eee! Eee! Engaging the enemy. Onye akwụkwọ mere m ebere o. Onye akwụkwọ mere m ebere o. Ọ chọrọ ka nna ndị Down ala to the ndị last uche. 5 teams. Abe poshu ama go my rock. You guys need to go my rock. Skill chip ready for upgrade. You need to go my rock. So over there. Grenade here. Airdrop has been delivered. I'm hurt. Shit. The guy don't loot my box, man. You idiot, yeah. The safe zone is collapsing. Okay. Hey, I got some picture everywhere. Eba haba mbogo na. Ay. Haba mbogo magama helicopter. Ande ka ha kuta ha ka han na. Awore bo tini. Tawa bi di mere nte. Mana mo so ti di pra gbogbo ahun da box na mba ko yo bo menza he. Ba de ka ya kwa him na ndi ozugbo. To ma. O ka ya ko di show. Akwa jiko bọrọ mgbe mma na shi da ka o ji ihe anọ ndị and ndị otu yi n'obodo ya anọ ere shiri vice amụwa ka eshiri vice anya and nwere ka ndị otu ya ahụ nnapọ dị ya ihe m sote bikos nye nwa aka na-eweta ya egbe ọsọ pistol ama mkpọkpọ egbe ka ma ọ na ọjọọ na ndị ozugbo nweta egbe ozugbo ọ ka onye na ndị abịa gbagbuo ọ paadị ka m na-ego ndị ma na egori paadị go paadị agba You're not connecting now. with bluetooth just with bluetooth na control no ịchọ na eji na ọ na-apụta nke ejikwa agba eme ịchọkwa ịgba paadị eji agbago ihe aka agbatị ọfụma da na ihe screen touch many people know ebe agba eji paadị agba na nke na nwa niile na-agba kwa with phone direct but ọ na-akọlect phone with the pad bluetooth come pad bluetooth you hang out the phone no need the pad let's go You don't come back. How far will they go now? Okay. Let's go. I'm on. I don't I get church. I'm on where room can as in more invite. Okay. More room on. I ain't the phone at the spot. So I bob the pine like na room mine. The first or when Saturday I mean my weapon. I'm not going to time. Check your class. Is that what you want? I don't. I'm I'm ready
looking at the class now already. No bomb, no. Yeah, student launcher. That's a down. Money next to the body. I don't know, but I I don't have Trickstar, now you believe Coco with that. Okay. I can afford it. But yeah, I can end them in the body. How okay is it? Man, then the mother, I'm I just started playing COD not long ago, yeah. No. Medic One people. week, I don't Yes, mechanical. Gun. I hope I have to make a 1 week. What about out to it? The machine. Ah, people are you. Yeah, go come back about it. Yeah, go come back about it. No, can do it. I really form ecology level. Hey, I going. Oh, RPGD. First blood. Engaging the enemy. What is using this to That's ecology. I die one time like. Ecology debt they pay. And people they always land there. So God will show really follow them. Thank you, Jerry. How are this out? Shake on. They go to send both. The revived flight will arrive in 1 minute. I know it's not a sniper will locate me. Maybe they go send both. I talk on. It's stuck I on. go be a person of it. Be calm. I don't kill him.
airdrop is coming. The revived flight will arrive in 1 minute. I'm about to go for upgrade. Nigga, do it. I ain't got no taking good time, boy. What's going on? Nde kata now. Huh? What take kata now? I got the one. You have Africa? I'm not believing. Airdrop incoming. Airdrop is coming. Oh my God. Let me walk them back and run. Airdrop is I need to back and run. I'm not going to make I drive this thing. Maybe this one, we want to die for them. What you do? Airdrop has been delivered. Stop for it. That's not serious speed, though. Yo, ship ready for upgrade. I can need you, man. Yeah, go. Whoa. Oh, yeah. Airdrop is coming. I should go climb this thing. No, not the only way. That's fly. I'm on to the next safe zone foul. The revived flight will arrive in 1 minute. Hello, they push now. Where is it? Who born us? In Papa? Engaging enemy. Enemy down. Engaging it. Enemy down.
Small. Chip terminal is almost ready. Make I Yeah. I'm on at the sprint like this. The safe zone is collapsing. You know too far, Sha. Chopper did there. Fuck. Follow like this. Follow done. I know now. They go by this side. Number 4, be careful, oh. The airdrop is coming. Where number 4 they go? They go tear. I really need my gun, guy. Chopper they go there. Anyway, I side the chopper now. Don't they? They don't lavish this one. Shit, nothing the inside here. nothing. Chopper they where we did. Maybe only caution. Another I don't see the airdrop they mount. What here they here they do gun. Okay, I don't see the chopper. But them they fly come out. Guy, they don't lavish them. Guy, people they play this game. Jesus. The airdrop is coming. Guy, see enemy. Where? See enemy. I don't even get See them. even one bomb. I don't get it. The airdrop has been delivered. Yeah, they're playing slow. Engaging enemy. Enemy down. Your Where teammate has you been going, killed. Get the dog tags and help them return to the battle. The revived flight will arrive in 1 minute. Section them out war. So I don't think Hey, and I number 4 get our scout thing. Chip terminal is almost ready. Dog tags have been scanned successfully. Your teammate will return to the battle when the next revive flight arrives. The airdrop is coming. enemy dead yet. Airdrop incoming. The safe zone is collapsing. Get the dog tags and help them return to the battle. The last revived flight will arrive. Your teammate has
ga shi da take Yeah, come on, no, 2 million, 2 million. Shit, Yeah, your life, them no go green me Your enter life. safe zone. You know grab, they no go green me enter safe zone. Use that zip line. Use this zip line. Oh, come on, you go die here. Seconds left. Getting close to You victory. know how, Your teammates make it do.